Koseru. Ashini Koresu Nikoro Nyapota Kwanilo. Egweja Mandi Bonde. Àwọn pericoma area fukore tena dizogo. One feme joko ye. Na gini neme. Aha. Anigaba hara no menana jeme bo menenu. Anigaba hara no menana jeme bo menenu. Omena nejana. Omena nejana. Omena nejana. Omena nejana. Omega yiye guli de jogu. Omaru bebe guli de jogu no bodo. Kaije no bodo jeku woku basaro de nana. Kaije no bodo jeku woku basaro de nana. Kaije no bodo jeku woku basaro de nana. Odina no bodo ni. Odina. Takandi mbuji bili. Beju wakane megwene. Adeje no menenu. Adeje no menenu. Omena na kandi banyi jibili odina. Kaije no bodo jeku woku basaro de nana. Kaije no bodo jeku woku basaro de nana. Oye wande kuwa. Bodo banda no koko. Obade bamba kokuroko. Obada wakane banyi jibili odina. Kaije no bodo jeku woku basaro de nana. Kaije no bodo jeku woku basaro de nana. Akane mekwanya. Owa chirime. Lenu Henry. Eba. Oh Karina. Akane mekwanya. Owa chirime. Ogwe pa na ubokorobia oruen. Ogwe pa no ubokorobia na. Ogwe pa oruwo mbuche tipa. Ogwe pa na lo. Kwikwaro gbagugu wokorobia, kwikwaro gbagugu. Kwikwaro gbagugu wokorobia, kwikwaro gbagugu. Ogadi yamba. Ababulu dedi pepe nya kesheme. Na gini neme. Ona bo mendia. Okorobia roko sheru. Akari. Egweja Mandi Bundi Ashini Koresu Nikoro Nyesuta Wanilo. Omena na soku. Oke malike na jidi ni ben. Omena na soku. Anya potago, anya kwadogo, na chiabana. Omena na soku. Oke malike na jidi ni ben. Omena na soku. Lena dadi oroma. Leno dudu umano, member, home of entertainment. Dudu uma. Leno gidi wale bebe teno. Asina nuwani kwa jodiano. Ochimbodombo, ibomuno bivumba nyodiyo. Ochimbodombo, ibomuno bivumba. Ibomuno bivumba nyogeru kwe jabamu odiyo. Ochimbodombo, ibomuno bivumba. Ibomuno bivumba nyogeru kwe jabamu odiyo. Ochimbodombo, ibomuno bivumba. Ibomuno bivumba. Ibomuno bivumba odiyo. Ochimbodombo, ibomuno bivumba nyodiyo. Aha. Ona bombe kazadie. Oko dioko shime. Yes, you. Oko ni yina ne memo. Iji sidi ge kuma kwada gogo. Iwe na sidi ge chemdezi. Obi kanu gi geje. Oko ni yina ne memo. Iji sidi ge kuma kwada gogo. Iwe na sidi ge chemdezi. Obi kanu gi. Oko ni yina ne memo. Iji sidi ge kuma kwada gogo. Iwe na sidi ge chemdezi. Obi kanu gi geje. Oko ni yina ne memo. Iji sidi ge kuma kwada gogo. Iwe na sidi ge chemdezi. Obi kanu gi geje. Kidi kabrego. Kidi kabrego. Obi kanu gi geje. Kidi kabrego. Obi kanu gi geje. Arusi agoro tugu. Ubeke gogi ya kwa mi veje megbe. Iga badegu no batawa. Iga badegu do boruwe. Iya kwa mi veje bokoto. Iya kwa mi veje meno ni kodo. Olu ko selu Iya kwa mi veje memo. Iya kwa mi veje bokoto. Iya kwa mi veje meno ni kodo. Onye meliva na naso.
onye believe na na so obu nwoke believe na na so so okunne di he bulo di onye mulo muno mama okunne di he bulo di ewe bulu na di bilie obu na ku esige ewe bulu na di bilie iyala na neku ewe bulu na di bilie owe bagede nyelilu denye nazu omayi ga gebe ewe bulo di godo munanya elu na yetio pani no yabanaka elu na yetio pani no yabanaka elu na yeti rapu kwano ya moke manaka ya dota pani manaka ya dota ora manaka ya dota oga manaka ya dota owe bagede nyelilu denye nazu omayi ga gebe owe bulo di godo munanya Akwapo akwaja gajozo, akwapo akwaja gajo, akwapo akwaja gajozo, akwapo akwaja gajo. Iga takri goyaja, bobo kokere. Iga takri goyaja, bobo kokere, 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 kokere. Kwa kwa kwa. Oku yese. Alusi agoluchuku. Alusi agoluchuku. Kabo kaye. Igebuli gbodokoto, igebuli gbodokoto, igemewe gbodo di kodolo. Igebuli gbodokoto, igebuli gbodokoto, igemewe gbodo di kodolo. Igebuli gbodokoto, igebuli gbodokoto, igemewe gbodo di kodolo. Haba, obulu no kuweshike, imana obulu mba. Uzo ya bona chenuwa, igwego mmadụ igwego. Akeji ye jiri mgbọrọgwụ n'aka anaghị eketa okorobịa n'ike ọ bụrụ n'okwu esi ike ịma na ọ bụrụ oge ọ bụrụ mgba ụzọ ya abụọ na-achị elu ụwa igwewu mmadụ igwe ego akeji ye jiri mgbọrọgwụ n'aka anaghị eketa okorobịa n'ike chakwara denja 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 chakwara denja Chakwara danger, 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 danger. Chakwara, na mommy water jeep when the high tension abia. Chakwara danger, mommy jeep when the high tension abia. Chakwara, na mommy jeep when the high tension abia. Chakwara danger, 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 danger. Chakwara danger. On your boss, Ebelebe debu, ebelebe da pamba, maloru belu. Ebelebe debu. Ebelebe na pamba maloru belu obodo onye ọcha bịa si n'anya emele mmanwụle obodo onye ọcha bịa si n'anya agbala nzu n'anya obodo onye ọcha bịa si n'anya emele mmanwụle obodo onye ọcha bịa si n'anya agbala nzu n'anya agaba anyị so na mmụọ ịmana egwubegwu bọbụzi mmụọ ijela anyị so na mmụọ ịmana egwubegwu bọbụzi mmụọ agaba anyị bụkwa mmụọ ịmana egwubegwu bọbụzi mmụọ ajafịa na ọ bụkwa mmụọ ịmana egwubegwu bọbụzi mmụọ ijela anyị bụkwa odo ịmana egwubegwu bọbụzi mmụọ agaba anyị bụkwa mmụọ ịmana egwubegwu bọbụzi mmụọ bakasị agaba anyị bụkwa odo ịmana egwubegwu federal agaba anyị so na odo agaba ni so na mo ibade kubewu buru federa ivo goni beki ne chukwu no baka ebelu chukwu gazaza otego mo ke bido bibe ni jonya mana aga ma pasa no bona aga imana mena mana siko nuzije ụfọdụ kacha kwete nọ n'eme biko chukwu abịa ma onye ọma niile eme mma aga m abụkwa ezigbo onye ọma shiba bakasi member home of entertainment shiba You go ni veji ne chukwu no baka ebelu chukwu gazaza otego mo ke bido bibe ni juonya mana aga ma pasa no bona gaga imana mena mwana shiko nuzije ụfọdụ kacha kwete no neme biko chukwu abịa ma onye ọma ni neme ma aga ma bụkwa ezigbo nyama Africa
jagwana, onye jagwana, onye jagwana ikumogalanya. Onye jagwana, onye jagwana, onye jagwana ikumogalanya. Onye jagwa, onye jagwa, onye jagwana ikumogalanya. Onye jagwa, onye jagwa, onye jagwana ikumogalanya. Amujeje, onye mive chigabu, onye mive chigabu. Amujeje, onye mive chigabu, onye mive chigabu, onwele onye mive chigabu, onwele onye mive chigabu, onwele onye makogadi. Onye ji n'iwu wakwa mmadụ okwu, amaghụ n'iwu wa na-atụ ka nte. Onye ji n'iwu wakwa mmadụ okwu, amaghụ n'iwu wa na-atụ ka nte. Delilo n'ụra na ana m ekele unu, ihe ji gị ụwa anya ka mụ na-eme. Egwu na-egwu nya ka mụ ji eje, egwu na-amụ nya ka mụ ji eje. Onye ji n'iwu wakwa mmadụ okwu, amaghụ n'iwu wa na-atụ ka nte. Onye ji n'iwu wakwa mmadụ okwu, amaghụ n'iwu wa na-atụ ka nte. Ịmana ọ bụrụ ego ka na-ekwu ebe, ọ bụrụ ego ka na-ekwu okwu, ọ bụrụ ego ka na-ekwu ịmọ na-etinye ego n'ite ọ dị egwu, ọ bụrụ ego ka na-ekwu ebe o, ọ bụrụ ego ka na-ekwu okwu, ọ bụrụ ego ka na-ekwu ịmọ na-ebido ego n'ite ọ dị. Shiba, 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 shiba. Biko, chereno, eche one more, ka I forget Ikenga Morocco, eche please.